Welcome to Culture and Value TV. Okwepo tata nwa nwa ya atụ na-asị na diochi gba ọtọ ete nkwụ ihe ntete na nkwụ adị atọ ụtọ diochi gba ọtọ ete nkwụ ihe ntete na nkwụ adị atọ ụtọ. Nke mbụ anyị akọ ife diochi anyị akọwago ife bụ diochi ihe mgbe ntụ bụ mgbe nna ka anyị kọwakwa ọzọ maka ndị na-esoro anyị ọkụ. Diochi bụ onye na-ete nkwụ, onye na-arịgo enu akwụ na-agbata nkwụ a na-anwụ anwụ, onye bụ onye bụ diochi. Ha wee sị na diochi gba ọtọ ete nkwụ ihe ọ tụtara na nkwụ adị atọ ụtọ. Mana nwanne nwoke ma nwanne nwaanyị nke na-ege m ntị, biko achọrọ m ka imerụ m ofe ife tụsaalụ m inu a dịsa anya na ka ụwa niile mara ya. Ọ gọkwa na ife kaba ya esi ọma na inu igbu onwe a dị nnukwu mkpa. Ka anyị na-echekwa azụ n'elu nke anyị tụ kesị na diochi gba ọtọ ete nkwụ ife ọ tụtara na nkwụ adị atọ ụtọ. Kembụ diochi kwesịrị ọ na-ete nkwụ oyile akwa maka na enu ka ọ na-arị, oyichie akwa ọ ga-aga onye nọrọgo nna na-enye anya ọma na oyi akwa. Mana nke nwa diochi onye na-arịgozi elu wee gbara ọtọ, onye ike ọ nọ n'elu nkwụ onye nọ ifite ezuo ma na-achị hei asị ka onye na-efe gbata ọtọ ete nkwụ asị na nwa eke amaghịzi nwa eke na-ete nkwụ otu a ka o si etete nkwụ ka o si ete nkwụ nke ọ nwere ya aga ọrụ ọtọchazie nkwụ nwa ọ bịazie n'ilo ma ọ na-ama ebe a na-anwụ nkwụ ebute nkwụ a ka nwa asị ka o nwee nkwụ nke asị anọ nke nwa eke ọsị mba ọma nwakwa nke nwa ya nwekwa ọnụ nke pụọ n'ebe ọnụ nke kwa nwa eke gbata ete nkwụ na-enye m nkwụ ya hapụ na maka ma nwakwa nke nwa ka malife gbuo m okwu ụtọ ka ogo na nke nwoke nwa na ụlọ nke na-aka atọkarị ụtọ na ife ọ tụtara na nkwado atọ ụtọ maka o butugo onwe ya o ji gbara ọtọ wee na-ete nkwụ onye pụtara ọsị mba ma nwakwa nke mana nke inu nke nwa ugodi ọ nwefe ihe aga ime ihe emetakwa ya mana ọ nwezi omume ihe aga ime onye pụtara ọsị mba ama na ihe emenwu dị ife oge ike ka m wee ya na ahụ onye ọbịa bịa be ike ewepụtara ya ọjị si a nakwa ọjị kata nke a sị mba ọ dị ife na-egbu egbu dịkwa na nke sị akwa onye ọbịa afọ ọ ga-asị na-etiri ife na-egbu egbu be na-etiri ife na-egbu egbu ya ọ na-echọpụtara na ife na-egbu egbu dị na nke nwaanyị olutu ka ihe so egbu m onye iri nwa ozigbo ife be ya ọzọ ọ bụ ezigbo oge imere mana beleketekwa onye iri nwa ozigbo be ya that means ị na-etiri ife na-egbu egbu na nne ị na-enye ndị mmadụ ya ọ na-echọpụta ọzọ nke nwa ọ na-efe ọzọ nke nwa olutu ka ihe so enye nwunye ya ga-eji osi na diochi gba ọtọ ete nkwụ ife ọtụtara na nkwụ adị atọ ụtọ. Ndị be anyị ka anyị nwee na-akụ n'uche mara ife nekwa ọjọọ nwa ọ ya dị nwoke ma ọ ya dị nwaanyị mma ka emesịa